I'm working branga be shout my name like that. Mba. Okay, man, you will social media ni nem ga ni room wa interview. Meg. Sorry, Bishop. Interview. Akamote kpọrọ ya n'ishi ụwa mara na esi mmeghe interview awa esi mmeghe echi na ha sa na ebere agwa m si mmeghe dewe phone a nala ga bi ọtọ ga lara mazụ ịdị afọ ole Bishop had been 22 years. Hey ya nwa mmeghe ka onye akwara time na agba m time bịa were phone ahụ gawa outside. Take that phone outside. Were ya pụọ na compound ahụ ma hụ ọfụma. Take it outside ma hụ ọfụma. Okay, Bishop. Chere ka m gaa n'ezi. Anọ m n'ezi ugbu a. Aslam get on egbe na-efu ahụ. Aslam get on egbe aslam get on ebe agabi atọda. Come on, cross straight nwa bingo. Cross straight Chineke agbaghị ọkụ cross. Hey, ya. Ndi, cross straight. Don't come on, face in front. This girl. Sorry, Bishop. I think we say that for Sorry, I'm 22. Which 22? Which year carbon? I'm from 2003. Yes, happy phone now there. Get last turn on them. Look at. Go to another the stubborn self. In what to another the stubborn na tema petition na kwaga. Ma bingo munam. Turn no. Ntutu ga huchi fe ya front. Look at. Nika bịa labs bịa nọ. Yes, ede 22. Ede which 22? Ede 22 vure tattoo seju chama na aka gị ma na ụkwụ gị. Tattoo niile isere na azụ gị for what? Wiggy. Ese gịnị mere? Wiggy, I just not like tattoo. You like tattoo ede 22 years. Ike ga abịa na labs gị bịa nọrọ ọdụ. Onye nọ 22 years. Lekwa ike ga abịa na labs gị bịa nọrọ ka water system eji agaga toilet. Enya atọ nọ ebe a were reverse bịa. Tọ nọ ebe a nsị gị tọ nọ were azụ bịa. Gaburu ahụ ndị grandmother ndị mụtụrụla ụmụ agwụ n'aka ha. Bịa nga bịa gwa m edito. Bịa were phone gị nwa bingo. Were phone gị. Hey, wrong down. Stay that aside. Go that aside and stay. Run that aside. Go outside. Musiki, go outside. Go outside, Christian mother. Go outside, Christian mother on your age. Go outside, Christian mother. I roll him outside. On your age. Ibranga Begum City 22. Yeah. Him no. Is your Kumam 2003 March 30th. No. Then tattoo nini setra mana hoge manike. Ele hi segria for nya. Na zoom so can say say me bozo. Ele hi jiga se we tattoo na so for what? I like in tattoo. At the age of 22, you like a tattoo. What year can you say that tattoo? Then can't say no is there for what? I like Crimea. Stretch mark, ipotraga no kuiji set tattoo. Amaga stretch mark, you set tattoo. Stretch mark, no. Them you stretch mark on your jaw. Stretch mark on your jaw.
ụmụ nwaanyị nwere stretch mark ma dọ ha nwa ka atọ ụtọ nwa bingo mụrụ anwụ ebere nwa stretch mark ya kpọ ya dị ka idigbuola onwe gị na nit ịma na wa akpa deti na sesta lekwe stretch mark na ara gị lekwe na ara gị m lega anya nga na lekwe stretch mark n'obi gị nwa bingo ebere nga agba bịa condemn ga stretch mark onye riri eri stretch mark ga-eyicha nke onye bus driver agara aga nwa bingo eleghị ji gasị tattoo na ahụ gị mma I like him na Bishop iwe ụkwala gị I like him ya. I like tattoo elubeghị di emubeghị nwa gị nọrọwa na ọnọdụ ndị chọrọ ịgbapụrụ from ndị chọrọ isi n'ụlọ di afụta elubeghị di emube dem you Chineke agbaghị ọkụ ele obodo isi na-anọnyere m Anọ m ole ahịa Lagos anọ m na Chevron. ị nọ na Lagos gị sebe tattoo nwa bingo onwebe cross bebene ị gabe Ghana gị sebele tattoo ị gbaga ahụ bọọlụ ịwụhụ chọma ajọ nwa wụgha ajọ mpụ isebele tattoo ị atịghị ahụ fim enwe content creator ewu ị were tattoo bie ma na pam sịrị ma nwa 22 years ka m kọrọ gị aka ezigbo nwa ọwụ igosi dat na ịwala anya wakarịa ndị nọta 40 asị gị dem you why you just say e donate when blood ni get donate the blood e donate when blood ni get give you at the blood ma bingo Bishop sorry iwe ụkwala gị dem you would let tattoo say chen go ode say chen guys mad go ode enwe m ụgwọ na arụ m eziokwu dem you ọ tattoo ka ị gara say shey ele bleaching cream itege oya enakwa mete mmanụ Bishop lee mụ ana mete mmanụ ya bọ heze gị gịnị ka ịrụ ha lie m na m na-eshi nri ụmụ private chef so ihe ịrụ ha wee gaa n'ụlọ ga na-eshiri ndị mmadụ nri dem you Chineke agbaghị ọkụ kekpa ya mkpụgo ka gị na-abịa eme ma gị ewo private chef mama put sere tattoo ewo nwaanyị mama put ise kula nri gị n'azụ gị iseghị aka ọrụ gị kula nri gị see ya n'azụ gị ma ọ see ya n'ụkwụ gị ị gara aga gbago maazị eseghị tattoo ị bịara ịgwa m say dị 22 years ụmụ nwoke ole ka ị garala n'ụlọ ha shere ha nri how many of them abụọ sọsọ m na-eshi n'ụlọ m ndị ị gara n'ụlọ ha shere ha nri ọ married men ka ọwụ single men ọ ndị dị single gịnị ka ị shiri ihe ọwa nkwobi m shiri ofe white soup with jollof rice ga-eshicha ya ha bịa shimegharịa shikpasa gị nwa n'ọkụ akpụ ya mgbe ha shikpasara gị nwa n'ọkụ ego ole ka ha nyere gị mba ihe a just kwụọ ụgwọ nri ha shikpasa gị n'ọkụ ị gara ụlọ akwụkwọ mahadum aka chọrọ m ịga aga ị ka chọrọ ịba mahadum then gị bịa for interview then gị sewele tattoo ị baba school mpa gị na mma gị ọ dị ndụ ọ ya were fon ọzọ kpọọ mpa gị na fon okay kere m ga-akpọ dadi yes ma ọsịsọ egburule m oge pụọ aside onye chọrọ ime chọrọ ịkpọ ya Bishop m na-akpọ ya kpọọ ya ti ya speaker were phone at n'ihu gị ọfụma agbakwarala m ara na screen here agbakwara m ara gị na screen here Anama ihu ara gị again na my screen here will bring you hello daddy
Tia, speak Yes, out. I want to Daddy. How are you? Daddy, I'm fine. Daddy, someone wants to speak to you. Hey, my daddy. Let's talk about the bishop. Biko no. And when me go na here na biko. Biko. That amount credit ma agula. Mpaga wo ye Yoruba. Mba, daddy wo Igbo. Mpaga wo nyame. Mba. Wo ye police. Nwanne nwoke wo ya ami. Yes, Nwanne nwoke wo ya ami. Gofunna. Hey, Bishop. Ladies, now we're going to be church. Watch Italia. Watch Italia. Well, we should watch Italia. My name is the weekend. Come on, subscribe for that place. So you can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Or what I am banging. And watch Italia. Get back. You just know what you have to share the game for. For what? Subscribe or for this place. Bishop, you are like sorry. We are Jabwaga just very queer. They will ya me. Boy, your father, boy, your data. The credit ma gulezo kuma onku banjika credit dinimi anewe megoni na Bishop Biko. Akwe mani yam neme ngaga bana social media niile. Nga di room we interview. Ishi ma mpa ya nwe ike gbaachi gi. Bishop o wike dadim di bizo ọrụ na di bizo gara akwachi mu. Eju mole. Amube mu nwa. Iwo onye ebe. Amo ya Abia State. Ebe na Abia State. Obingwa. Ebe na Obingwa. Nti Omaru. Ebe na Nti Omaru. Amekpu. Ebe na Amekpu. Amekpu gongongon. Wele mgbe ịbarala ara. Mba. Ị nọrọla ụtọ ahụ gị nọrọ sị ka ị tara ya nwaanyị ibe gị ga-eme nwit nwaanyị ibe gị bifo gwa m eziokwu. Mba. Ihe ụmụ nwaanyị na-eji eme n'ike ha ị nwere ya? Gịnị? Ihe ụmụ nwaanyị na-eji eyuzu n'ike ha ị nwere ya? Mba. Egbe eluigwe agbagbole mmadụ na family unu. Mba, but ọ gbala one of my brother but we mere ya. Ọwụ one like the nwoke ahụ ezigbo mmadụ sị ebeligwe gbara ya mana ewe mere ya. Ele otu o si gbaa ya. Like ebeligwe gbara ya ofu aka ya na-arụzi ọrụ. Ma ugbu a. Ama m ọ na-arụ ọrụ ugbu ọrụ otela aka m hụrụ ya. Okay. Family egbe eluigwe na-agba. EJ pants. Hey, listen. If you laugh here, I will bring you down here. I'm not joking. Listen. Hey, Tanya. Sorry, I got me church. Listen. Hey, I'm not playing with you. Don't talk with me here. If you be here, get focus on them here. I'm not going to talk room here. Nga bara king kongwem. Ina na one nigga na wo nyame. Mlaya magwagena. Be careful here. Wale mgbe iche gara na nke nwoke ga-eyi pant gị chefuo ya nga ahụ la. Anaghị m eti pant. Ị na-eyi pant. Gịnị mere ị ga-eyi pant? Mgbe ahụ a sị na ọgwụ ego na-ewi ụjọ na-atụ m iti pant. Which ọgwụ ego? Gịnị mere na-eyi pant Chineke akpa gị ọkụ? A sị na ụmụ nwoke na-eji ọgwụ pant mmadụ agwọ ọgwụ. Onye mere ji kwụsị iti pant.
That means you make out of I mean, go will progi. Damn you, Chileka Bagoko. That means go will progi pupant ke auto. Ma, get Bianca back from Sasso. We're Paraka no go back on the mapping go brown. Is that no like a name of gay with a party chicken? Maybe I'm gay for he can cheer party in week. Can him and understand the woody. Get a woody. This is your life party. That's someone you be with, like I can't tell now. Lanya, we from school in a gang and then came in a baba. It's all English. One part of Kabranga best from English. Where you go, come here, woody. Chilekabago, Kabranga, they won your life jacket again. Wogan. Ebranga begum dewo life jacket on ya. Life jacket on ya. Chilekabago. Diwo egna ya ga no unu anoro ka di na wan you na biri ofuma Ke he wo ke no ro ge me ge ije di oke n'ọrụ m iteki ụlọ m iteki ime m ụlọ m ka ọ dị mma mee ebe niile adị n'udo ke he me expect from nwoke na be lo ge achọrọ m ezigbo mmadụ a caring person who dị caring ga-elekọta m anya lekọta ụmụ m anya ọwụ onye m ga-amụrụ m aga na-agụmara ụmụ m Echogo onye n'obodo Igbo ka onye nọ Nigeria. Onye n'obodo Igbo. Ese? Onye n'obodo Igbo. Iwo onye oshi. Nna gị ele nga ọnụ. Nna gị wele. Where is your father ele nga nna gị? Achọnụ m ilu onye nọ ka dadi m achọ m ilu onye nọ Nigeria. Dadi m nọ Nigeria. Ọ nọ Nigeria. Achọ m ilu onye nọ Nigeria. Mpago gala panya mbụ. Mpago gala panya mbụ. Ọ gala nunu. Ele obodo ọ gara. Dadi m agala UK laghachi. Which UK? Which UK ka mpago? Mmaga lụrụ onye n'obodo Igbo. Ịbịara nga ọ hiji see tattoo. Ịchọga onye n'obodo Igbo. Ịchọga onye na-ayebe o di mmadụ gị ha lọta Nigeria na ha peghe ọrịa ha panga ahụ ha panga ha erugharịga ka ndị akwa mkpụrụ amụ gbagharịga n'ime o di mmadụ gị dibịara gị nga ga na-eme shakam emegasị ịtụ onye n'obodo Igbo mpagị nọ Nigeria erejighị na kredit gị gwụrụ mpagị nwe ike kpaghachi gị mara ihe iji akpọ ha nwa bingo ịchaga anya ebe ya yiba chaga anya n'obodo Igbo le ihe anya meghe egbe na-efu amụ kama bọkesha anya gị msị bọkesha anya gị egbe na-efu amụ ịchaga anya n'obodo Igbo onye ji bịa gị lee n'otu ike gị bịa na laps gị bịa na ịga ike ga anọ ka siti band akụ ha na chọọchị ịchaga onye n'obodo Igbo nwa bingo bịa mere gị visa Benin Republic bịa nga ọwa obodo Igbo nwa bingo ịnọrọ nga achọwa dem you Chineke agbaghị ọkụ dem you onye n'obodo Igbo ịga nga ahụ were ọgba gwọ ka asacha ha ele country ọ achọrọ m ịga America UK or Italy Italy spell America Bishop amakwa America spell agakwa m school spell America this girl spell it Mama America spell agam school I'm not joking no spell America for me ana m agwa gị mụ ana m ejoke agam school spell United States Amam United States agam school Bishop iche na na-egwu egwuregwu I say spell I'm not joking with you spell United States Bishop I'm serious with you I'm very serious with you I did not know I'm not intelligent English
Sorry, sir. Spell around. I'm not joking. Spell around America. Bishop, I'm serious. I'm American spell. I'm American spell, but actually go to Igbo. Yes, no. I'm Hunger school. You're America, get my school. Dim guys, I'm not cool. Huh? Dim guys, I'm getting good go dim anazum. Dim anazum, mom got idea go kim. On your own for that's a table and got working at meeting you guys again at school. Mba, get to be a gonke mu idea gonke the mum naga school. Ngana zone before the mabia. The apron, she mama put to Gamano with the man. Oh, you get me? No, them you, Wapingo. One Maggie. Totana apron no lady tinye go mama put no shige na nri nwoke ọbụla memecha interview nwoke ọbụla bịara meet ge weta apron egi kelia good morning sir gi yiri apron na gi yiri apron n'ihe 1 naira tu na mama ge ana etige na onye riri eri kwenu ihe mgba ge Delilah bara na agbọghọbịa Delilah ụmụ iyo on our social media. You want your kagom? No. I'm enough we here. You want kola? I'm gonna be the meaning. I'm meaning ya. Ewa shawo. Mba, Chineke, mba. You know yebi. Stomubi. Togi bi debe. Unom. Gwa binola. Yes. Egole kenaku. Dege yinne. Egole. Bishop Obuibu, ka hapu. Egole Chineke agbagoko. Na ku 1.5 for hinne. Hotelero sana. Ege lo yere ge gbe iji agaga ohi. Elande rob ga. I didn't near no makano. Sometimes I didn't near maka de dem ne kwa mego. Dede ge sonu agane. Dede wo ya mi sometimes I ne mego daddy net ere maka. Kena ku egole. 1.5. Sometimes someone name nation no eba ha bi eba na eshi village abi eba. Nani gibi. How many years can Nani gibi were? But nani me just rubiri last year. Telero sana. Say that for le. Bishop had in 22 years. I'm serious. I'm on March 30, 2003. And when I'm waiting, I condom attack can attack you without condom. I need the condom. Condom about like na hogembo. Hotel walk to condom na bawa. Woko letra lage. Okay, boy. Ebo aha ogene. I am Nkoza here with my name, Nkoza here with Henry. Ataga na ko woko ataga ataga gelama. How burune you okay? Ana akumugo. Ijanyo matamage. Anyu be mbo. You bembo. Anyu okay, ayo ala mo ofu ugboro. When you got chagane or chaga mmiri ka white. Ana acha white. Ihe white no afutasha dịka mmiri amụ nwoke.
Ọ dị ka biri amụ nwoke. Nwa agbọghọbịa bụ toilet infection. Candidiasis kara aka. Candidiasis kara aka. Emege ga lab ọtọ. Kwenụ ihe mgba gị. Nsị gịnị? Result m jiri ebe enwe m infection. Ana m aga go and bring them out one by one. Go and bring your result one by one. Auntie gị na phone, na phone. Go and bring your result one by one. Achọrọ m iwepụta ya n'ime phone m zi gị. Every infection. Hey, focus. Wait, I didn't. You know type, okay? AA. Blood group, okay? O positive. Or phone number. 081 4309 80. Hey, watch Italia. Well, we should watch Italia. My name is the weekend. Come on, subscribe for that place. So you can subscribe or check out. Subscribe or like, get share, or what I am. And watch Italia. Get back. You just know what you have to share the game for what? Subscribe or for this place. The letters and I hear who I got to go speed up like this. Sorry. I don't get what I guess a bomba. I'll be there, Jamie. Empty why you're not saying or game with a speed up on the number. About the number, Konya Fire Service. Sorry. 081. Boy, your sister. 081 4309 8022.